Daalụ na ụmụnne m ka ekonomi asị m ọmaka mere onye ọbụla ọka bụkwa nwanne ụnụ nwoke bụ Azụbụike na Chibuike m ewetego ọkụ asị m na ive ga na-adị. Daalụ nke ive anyị bịa ime n'ụbọchị tata ịma n'oge gara aga akọrọ m na akụkọ. N'ụbọchị tata nwere ive nji maka ya wee bịa. O nwere ive nchọ ịkọrọ ụnụ gbasara ndị Igbo, ive anyị na-eme mbọsị bụlụ Igbo. O nwere ive ndị Igbo na-akpọ iru mgbede. Iru mgbede bụ ive a na-eme mbọsị bụlụ gboo, dịka nwaanyị na nwoke na-akwado ime ive di na nwunye na-akwado ịba n'ụlọ. O nwere ive a na-akpọ iru mgbede. Iru mgbede bụ nhazi na ndozi a na-enye ụmụ nwanyị na ndị na-anụva na ụmụ nwoke na-anụva mbọsị bụlụ gboo. Oge iru mgbede ahụ a na-akpọta nne nke nwanyị. Oge iru mgbede ahụ a na-akpọta nne nke nwanyị. Akpọta nne nke nwanyị, ọ ga-anọnyelu nwa ya nwanyị 7 days. Na ọ bụrụ sọsọ nne nke nwanyị ga-abịa ya bụ ije, fa ga-adị ụmụ nwanyị 3 maọbụ 4 sezie ka ndị obodo si eme nkeba. Nwe ndị na-adị ụmụ nwanyị 4, nwe ndị na-akala 4. Kedu ive a na-eme n'iru mgbede ahụ? A na-akụzili nwanyị iwe dị iche iche. A na-akụzili ya ka ezinụlọ, ka di na nwunye si ebi n'ezinụlọ, ka fa si ebi n'udo. A na-akụzili nwanyị, ọ ebe a ka a na-akụzili nwanyị ka ya na di ya ga-esi wee dinọ. Ebe a ka a na-akụzili nwanyị ka esi enete nwa anya ma ọ bụrụ ndị na-amara enete nwa anya. Ọkwazi oge a ka a na-akụzili nwanyị na-amara esi nri. Nwanyị na-amara esi nri, n'oge a ka a ga-akụzili ya ka esi esi nri, kụzieli ya ka esi enekwata ụmụazị anya, kụzieli ya iwe dị iche iche. Ọ bụkwazị n'oge a ka di bụ nwoke na-anụ nwanyị ga-eje kụzi ụmụnna ba. Ụmụnna wee na-akụzikwalụ nyanwa ka ọ ga-esi wee na-ebi, ka ọ ga-esi wee na-agbazili nwunye ya nke ọ na-emetọrọ ọgbazieli ya, nke ya nwa na-emetọrọ nwunye ya gbazieli ya. A na-akụzili ba ka nwoke na nwaanyị si adị ka nnu na mmanụ, maka na a sị na nnu na mmanụ enwere ilo. Ọ ebe a na-akụzi n'oge ahụ. Akụzielu nwoke ive nwoke kwesịrị na-eme. A na-akụzili nwoke ka ọ ga-esi wee na-echekwaba ezinụlọ ya, na-eme iwe ọ kwesịrị na-eme. N'oge ahụ nwaanyị nọ na-agabiga iwe gbasara iru mgbede. A na-akụzili ọtụtụ iwe maka ka esi edebesi nwa, pozishọn ya na-edebe nwa nọdụ ọfụma, ka isi nwa si adị wee na-amụ ya mmiri ọkụ. A na-akụzili iwe dị isi iche iche gbasara ụmụaka, yana ka esi azụ ụmụaka, yana ka esi eme ka ezinụlọ na-atọ ụtọ. Ịbịaza n'ụbọchị tata, ebe anyị na-agba ya bụ bridal shower, na ebe a na-akpọtasị friends dị iche iche. Nke a dị iche, nke a dịzi iche, mana ọ ive yitu that iru mgbede, mana iru mgbede dị very dynamic than that bridal shower. Ọ kwụsị ebe m bịa ịkọlụ n'ụbọchị tata. Ọ ka anyị na-amatakwa ive gbasara anyị nwa bụ ndị Igbo, yana ka anyị si wee bi ndụ n'oge gara aga. Daalụkwanụ ụmụnne m, maka nwanne ụnụ nwoke bụ Azụbụike na Chibuike m ewetego ọkụ.